Mmadụ ole ka igbugoro? Mmadụ na-atọ. Ka afa ha? Ifeanyị. Ifeanyị onye? Uzegbunam. Ndị be anyị bịakwanụ nụrụ ụdịka alụ na-emezinụ n'ala Igbo bikonu bịanụ ka unu nụrụ mmadụ one nwoke anụnwa siri o gburu ka unu nụkwanụ ebe ọ na-enyi ndị o gburu ma nụkwanụ onye na-eji egburi ya mmadụ nọọsị na onye nke ahụ na afa ya bụ agwọ. Hei, ọ gịnị ka ndị o gburu mere ya bikonu? Ife na-emezikwanụ n'ala Igbo bikonu, ife atụbaghị anya, ife echebeghị n'echiche, ọ na-emezikwa ọ na-eme everyday. Geenụ ntị ka unu n'ife o kwuru. Ka afa gị? Afa mbụ Chiadika Obi. Chiadika Obi onye ebe? Onye Ukwulu. Onye Ukwulu. Okay, afọ ole ka ị dị? Adị 36 years. Okay, ka ihe na-arụ? Ana m eme business. Ke business ị na-eme? Ana m azụ ahịa ma provision ma block industry. Okay. Họteelụ n'ole ka ị nwere? Ovuga ka na lukwu ala ka ben lụcha. Mmadụ ole ka ị rụgo ọrụ ụlọ? Ọ bụ nlu ụlọ ụlọ. Be nke gị kwanụ? Aka na lukwu ala ka ben lụcha aka ọ bekwe ba. Okay. Now, mmadụ ole ka igbugoro? Mmadụ na-atọ. Ka afa ha? Ifeanyị onye? Uzegbunam. Ojiegbe? Sa? Ifeanyị onye? Uzegbunam. Ifeanyị Uzegbunam. Ka onye na-esere gị na na-abụ ijiri gbu ya? Onwekwu na-esere mụ na ya. Ka onye gbagburu gị ya? Agwọ. Agwọ. Ka ebe agwọ ahụ nọ na? Ndị SARS ji ya. Ndị SARS ji ya? Okay. Now, ebe ka ozu ya dị? Amakwa m. Ebe ka ị gwara m oge ozu ya dị? N'ọfịa. N'ọfịa ebe? Ọfịa Nọgụ. N'ọfịa Nọgụ. Unu gburu ya hapụ ya dị ya? Lega egbu ya dekwa dị ya. Dewe dị ya. Ngwa ka onye ọzọ? Ọzọ bụ Kolavia nwa. Na-eme ọsịsọ nọ data m na-agwụ. Ebuka. Ebuka. Ka onye na-esere gị na Ebuka? Onwekwu na-esere mụ na ya. Ebe ka ozu Ebuka dị? Ebulata ya enyi ya n'ukwuru be anyị. Elie n'ukwuru be ụnụ. Ka gị na Ebuka si dere? Onye bụ ofu village. Gị na ebe ofu village? Ewe gbu ya ka onye jere gị dị ọrụ? Agwọ. Agwọ? Okay. Ebuka bụ nke nwere mechin? Ebe ka mechin ya dị? Ebunyere ya mama ya. DPO dunu ka bịa kpọọ m. Ibunyere ya onye? Ebunyere ya mama. DPO dunu ka bịa kpọọ m. Ibunyere mama ya? Yes sir. Okay. Now, onye nke ịtọ? Mazika ọ dị nke Ebube. Ebube onye? Amala nsọ ọ na-enya. Ka ihe na-esere gị na onye nke ahụ? Onwere? Yes sir. Ebe ka ozu ya dị? Ndị be bụ olu ya. Ndị be ha buru ya? Okay. Ka onye gbukwara onye nke ahụ? Agwọ. Agwọ? Okay. Ka ebe agwọ ahụ nọ na?